Obi Igbo, Igbo ndị ọma, Igbo ndị njem ọnụ, Igbo ndị abụrụ na-eme na ha pụta asị unu abịala, abụrụ na-eme ha pụta ndị mmadụ amara na abụrụ pụtara, Igbo ndị eji eme ọnụ, Igbo ndị eji aga mba, Igbo bụ akwa akwụrụ, Igbo nọmba 1 ma mmanụ rienu ṅụọnụ chizuone. Otu ọbụla ihe si na-adị, anyị ga na-aga n'iru. Ọsọkwa ihe shi ike nke ukwuu, ọ gaghị na-emetụ anyị nke ukwuu. Ama m na ụfọdụ unu ga na-asị kedụkwanụ onye nwonya, biko abụ m nwaada Chisom Alozie alias nwaada ndị Igbo. Apụtara m ọzọ, unu eweli iwe biko. N'ụbọchị kedị taa, ihe m bịara n'ụbọchị kedị taa ogene intro biko. Na ụfọdụ ndị complain esi m na m biko na nna atapetụ ihe a n'Igbo, na m na-etiti ya nwantịntị gịnị oyibo. Ya bụ na ihe echenjitela, m ga-emetụ ihe a just small. Ya bụ na m ga na-ekwu Igbo, m kwutụkwa na Igbo m ekwutu na gịnị na English, m ga na-eme isi ya maka ndị a na-akpọ na-asụ Igbo mkpọrọhịhị, ndị a na-akpọ Igbo mkpọrọhịhị. Ma ihe m Igbo mkpọrọhịhị, ndị a na-anụmachi Igbo, ndị a amụghị n'ala Igbo na-achọkwana ịmụta Igbo, so that anyị na-ekwukwana ihe ndị a ha na-aghọta atụ, ha na-ele otu ọnụ m si eme ovu, ha na-aghọta atụ, jiri ovuru ha na-aghọta atụ. Obi dị m ụtọ, chai, emisikwala n'ụmụnụ very well, chai. No, I'm so happy to be here with you guys today. Cheers. Biko na onye weli iwe, onye iwe iwe ụwa aka ya njọ, onye iwe iwe ya esi ebe ole otile taa. Ị chọrọ isi n'otile taa? Mba na nna. Ndị Igbo otu ọbụla ihe ichi dị, ha na-eme gịnị? Ha na-survive, ha na-eme gịnị? Ha na-anọtali. Ihe ndị a niile ga-emecha gịnị gabiga, ihe a ga-abịakwa dị mma gịnị. Enwere m okwukwe, ị nwere okwukwe na ihe ga-adị mma ọzọ. Ama m na ị nwere okwukwe na ihe ga-eme gịnị ga-adị mma ọzọ. Ya bụ biko, ana m arịọ onye ọbụla, onye ekwela ka asụsụ Igbo nwụọ. Biko ịhụ nwanne gị sụrụ Igbo, ọ bụrụ na nwanne gị amaghị asụ, kụziere ya. Ọ bụrụ na ọ sụtaghị ya, achịkwala ya ọchị, gbajie ya elu, kụziere ya. Ka anyị hapụ ikwu maka ashụpịrị biko ree okwu ala anyị.